Yanna kwado ka ije Dakar Senegal ka ije zute ndị be anyị ndị Igbo n'ebe a chụọ ego igwe ị na-anụ apụọ mmụ abịa ịgba obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli fụlụ Igbo gbanọgba obodo bụ n'ijeli fụlụ Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli fụlụ Igbo gbanọgba n'elu ụwa Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli fụlụ Igbo gbanọgba obodo bụ n'ijeli fụlụ Igbo naba malụ n'ife dị njọ dị ya haba ide obodo bụ n'ijeli n'elu ụwa nwanne m ịbụrụ onye Igbo gbanawa naba n'ife dị njọ dị ya ilu obodo na ahịa okirikiri ịgba n'ime jebe ndị gbayo ogo ijebugodu ụzọ tie ụmụnne ụmụ Igbo ndị beju n'ọnọgwe ha wọbụ na basa gị ịnọdụ nwanne m n'ozi nke ịmali na ị ga-ejeta ife dị mma maka gịnị Chukwu gọzilu ụmụ Igbo na-abata n'ịkpa dozie ya ụnadị ha wọbụ ụmụ Igbo na-akụzili ndị nwe obodo n'ife dị na bere ọ na-abụ ndị nwe obodo bamali n'ife dị na bere emesịa chụghazi ya ụmụ Igbo gaba na ị na-achụ onye Igbo ka ọ naba ka ị nọ luo abụrụ nkịtị kasị unu nọrụ na abụ unu unu ga-emewu ife ndị Igbo na-eme ụmụnne m ọkwa mma Igbo bụ nation builders onyinye Chukwu yela jerika onyinye Chukwu yeli mma Igbo nna nwanne m obodo bụ n'ijeli obodo bụ n'ijeli fụlụ Igbo gbanọgba obodo bụ n'ijeli fụlụ Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli fụlụ Igbo gbanọgba obodo bụ n'ijeli fụlụ Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli fụlụ Igbo gbanọgba obodo bụ n'ijeli fụlụ Igbo naba malụ n'ife dị njọ dị ya ịgba olele sụọdịka gbalebe ụmụ gbogbo ya lekele kwuo n'etilọra ụmụ Igbo ka anyị kelee Chukwu anyị kelee Olisa o meela anyị ndị Igbo ụmụ Igbo ka anyị kelee Olisa anyị kelee Olisa na o meela anyị ndị Igbo anyị kelee Olisa anyị kelee Chukwu ụmụ Igbo ụmụ izulari obodo dị iche iche n'elu ụwa fụsi ya ndị ọganiigwe ndị Igbo jiri biri n'elu ụwa Igbo bụ ehi ụmụ Igbo bụ ehi ehi aka na mba
Aije na Senegal. Aije na Senegal. Obodo ife na-eme ike dị na Senegal. Aije na Senegal. Aije na Senegal. Obodo ife na-eme ike dị na Senegal. Oyo yo. Aye biego Senegal. Dakar. Dakar Senegal. Kaikene. Ndi wobodo. Ndi nedozi obodo anyị. Ndi bịali Senegal. Dakar Senegal. Ọnabu. Wabu dike. Wenata obodo anyị. Okebe kuziwe bayi. Ndi anyị ga-ege o. Ndi bọwele mmadụ rienne. Imo obodo Senegal. Onye jeweli mba. Onye weli ndị nọ n'ụlọ. Ndị nọ n'ụlọ. Vanọlụ ndị jeweli mba. Ndị jeweli mba. Abadego. Presidente na banyi. Jeweli na-edozi obodo. Una fugo. Ike dị na Senegal. Ebe iwe na-eme. Ebe iwe na-eme. Ike dị na Senegal. Kaibule kene. Kai keneve. Ndị executive members of Dakar Pioneer. Ndị ọma nunu na-eme mma. Ndị na-eme. Ka ndị bayi na-eme ọfụma na Dakar Senegal. Dakar Pioneers. Pioneers. Ndị ọma na-elekere o. Nunu ga-ebi o. Ọma ya kene wu. Abịa. Eneme kene o. My name say Mr. Sunday Wewu. Elder Anambra Progressive Union. Na Dakar chapter. Member Dakar Pioneer. President na Dakar Senegal. Oke mgbaba jide ebube. Ezigbo nwani dio. Oyama Mr. Sunday Wewu. My namesake. Ọgbọlị mụ kenu ihe. Ezigbo lọlọ ya ọbụlụ n'ahịa. Lọlọ Ngozi Wewu. Ada ndị n'Igbo dị dedi. Ada n'Igbo ji dị ebube. Anambra steeti yo. Ada n'Igbo n'igedi. Abịa. Ana m ekene Mr. Emeka Frank Igwe. Director Marco DM Investment. Woke mmanwụ n'Ijade. Yapu President Mbano Union na Dakar. Ozigbo nwafọ ụmụleke eyi memba nọ. Wọbụ memba Dakar Pioneers. Ọgbali mụ kene lọlị ha. Lọlọ FA Wigwe. Ozigbo nwayọ ọma yawe FA Home of Fashion and Designer Complex n'ime Senegal. Ozigbo nwayọ ọma n'Igbo. Hada
Chima Asoro Odogwo Chief Executive Officer Ultimate Oil and Gas Ultimate Oil and Gas yo Nuwanine Ekene o Negade Kalaya Wapale Mokene Lolo ya Jennifer Chima What do you call number one Oma What do you call number Nobody malo Asorok Holdings Nigeria Limited Dealers and suppliers of kitchen utensils Wakamawi Body Number 28 Jubilee Road Nabangwa The golden son of St. Cyprian Anglican Church Umoji Maukuo Yabobu Eluzo wa Nambutuku Isi Alangwa Yabo founder EOT chairman Ohangwa Welfare Union na Dakar Senegal Yabo founder Board of Trustee chairman Abia State Forum na Dakar Senegal Yabo coordinator Abians in diaspora Malaga Ime Spain Wokema wasoroku worldwide Asoroku Dogwo Mawa ejide kube Hey Obuwelu zone dani Obuwelu zone dani Obuwelu zone mbutukwo Obuwelu zone dani Kaike na soroku Kanike na soroku Abia Wende mambo high chief Yabure Chimere mumma Yabule chimere mba Oh Ikenga wano for blow Watch you off Owa wano nanato Owa nanato Umunochi Local government area Openi kweni jade Owa nukuo Owa wane Nuku na mbakala Osisi omangwa Owa neti lora One, Uguna Bakala, Osisi Omangwa, Eze Chimerema, Eze Chimerema one, Na Chimerema Kingdom, Oganibwe, Eze Ndiabia, Na Dakar Senegal, Okala Yawuru, Yabu founder. Neto Development Union na Dakar Senegal Founding Father Umunochi Progressive Union na Dakar Senegal Wapale Mokenezi Bouye Lolo Ife Imwa Juliet Mba Ugochi Yeronwa Ugochi Yeronwa Ukori Malo Bidia Chief Executive Officer Capito Global Resources Limited Long live Uchimere Market Worldwide Yesipo Made Negati
ọnwa na-etiri ọra ọka mmaba ya ijide hey ọnwa na-etiri ọra bụ odogwu ọnwa na-etiri ọra bụ odogwu ọnwa na-etiri ọra niile ọnwa na-etiri ọra bụ odogwu kenewa ọnwa obodo ka anyị keneba ọnwa ka anyị kenewa ọnwa obodo ka anyị keneba ọnwa wena m akpọ Mr. Chidi Ihezie Chief aka ahụ otu nwanụ n'ọlụ ya bụ founder Isunjeba Solidarity Union na Dakar Senegal wọ́pọ̀lì mú kẹ́nẹ́ lọ́ọ̀lì yá ó wọ́pọ̀dìlì Ihezie ugodia ní ìjàdí ó wọ́pọ̀lì mú kẹ́nẹ́ kú ezigbo nwanne ya nwoke Chief Nze agụatụ egwu isi mmiri wani Isunjeba isi mmiri ekele isi mmiri n'ịgadị ọgaranya Isunjeba abịa ụmụ Igbo ebe ọ bụ n'ijeli o obodo bụ n'ijeli ifụlụ Igbo gbanagba obodo bụ n'ijeli ifụlụ Igbo naba mana ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'enu obodo bụ n'ijeli ifụlụ Igbo gbanagba obodo bụ n'ijeli ifụlụ Igbo naba mana ife dị njọ dị ya Melungini aka 50 Cent Eziaku ezigbo nwanne ụmụdị m onye mgbapụ na-ahụ nna m nwoke nwa na mgbagbu ọwa 50 Cent n'ime mgbagbu ezigbo nwanne m onye Eziaku igbudu n'ime nnukwu steeti yo nwanne m ekene dabụ EJB SDC importer and the exporter n'ime Dakar Senegal ezigbo nwa Melungini nwekwala ịbụ kene godfather ọha na eze ndị Igbo na Dakar Senegal bụ kene kwuo ụmụ nwanne ya niile o ndị nọ n'ụwa niile unu jizikwa ike nwanne m ekene Chief Obioma David Uji akọye wetara iwu anụ n'isu ya bụ founder ụmụndụgba Progressive Union na Dakar Senegal ya na lọlịa Chima Uche Isadora akụdie nwayọma ezigbo mmadụ na-ede ezigbo nwa na ụmụndụgba kere oyibo kedu maka obi ya ọba ịnụ music n'alaba abịa lene mabọ Chief Hams Ike ọha na eze ndị Igbo na Dakar Senegal ezigbo nwa na Eziaku n'ime nnukwu steeti yo onye Eziaku igbudu nwanne m n'ịgadị oshine abana ọtọ Mercedes Benz importer
an exporter of all kinds of motors, spare parts, member of the car pioneers in Dakar, Senegal. Wabali Mukene Loria, Idris, Uchechukwu, Omobidia, Wama, it is a weekend. Abia, one American, Mr. Policy Chuku Kere, Osiwu, hey, Obueruso one Nachi. Imo Bodomberi, Imo State, Director of Link Service and the Perfect Link Limited, London, the United Kingdom. Yanezi Boye, Lolo Chiziodo, Kodo Chupukere. Osiwu Bayi Malodidia Obi na London Wagba Mokene Ezigbo Nwanniya Dr. Kurakuchima Lawrence Onyeisi ala Igbo Yabu Godfather in Dakar, Senegal. Obi na London London base. Hey, Ikedi na Senegal. Wabuni luo Senegal. Ndemo Igarota. Ikedi na Senegal. Abia. Igbo kai kene chukwu kai kelolisa o mela ndị Igbo Igbo kai kelolisa o kai kele chukwu Igbo kumezu wana bakene Ifeanyi Chukwu Daniel aka Udogachi Igwe Han Merit Member N'Oganigwe Club President Agbata Progressive Union na Dakar, Senegal Chapter Yabu Pillars and member of Dakar Pioneers, the son of Daniel Ikoye Jiama Dango Igbo Agbata local government area Anambra State Oyimu Nigade Oyimu Logajio Udogaji na Senegal Udogaji no Bodae Hey Abia Wakwa Mukene Lole Lolo Veronica Favor Daniel Achalugo Udogaji na Ngadio Lolo Dizibike Wana Mekene Mr. Aselem Ohakanam Tokandu Oyimu Tokandu Iwo Plome Iwo Plutoneme Hey Ambassador Nkendi Mbise Wana Dakar Senegal Yabu importer and exporter member and pillar of Dakar Pioneers Dakar Senegal Obali Mukene Lolia Lastest SI
ọha galam agụ nwanyị na Dakar Senegal nwoke ma ụtọ ka ndị ekene gosigbo nwa na Mbaise sikwa nwanne gọvanọ ọkwụnụ na-echizi Imo steeti data nwoke ma ekene ene magbọ chief nwoke chukwu ụzọ agụ na-achị ọchị nwana ofu ọrụ ahịa azụ Mbaise ya bụ chief lord of Katanga Mutanga chieftains chief executive officer of Glorious Future International SAR mukene lọrọ ya Ogochukwu ụzọ Ozonga di ezoro 1 Yapu program coordinator Asebi Shehu Yaradua Foundation Senegal member General Secretary of Dakar Pioneers in Dakar Senegal Welcome Mountain Aguna Chiochi Niledio Aguna Chiochi Noru Wezibo mwana Mbaise Kahikene wako Habia Wene mapo chief Chichoke Poluzezie Nneyelugo 1 Lolu Kingdom Nneyelugo 1 Lumololo Kingdom The second chief lord and the worldwide of Katanga Mutanga aka Igbo Brothers International Hope member and vice president of Dakar Pioneers and Dakar Senegal Welcome Mavon Nigan Chief Executive Officer of WW Music Dakar Yana Lolia Blessed Uzezie Onu Nezobidia Onu na Ezobidia Neda Hey Woke Mawuni Yedie Nelugo ni Yedio Nelugo Nolo Nelugo ni Yedie Weziwa Maweke Noni Nelugo Abia Wene Mambo Lord Obodokwe Sunday Emmanuel Sonny Big Ventures International the Amo Biara of the Katanga Mutanga Chieftains Igbo Brothers International member Pioneers Mbanasa Dakar Senegal Mukelekwo Lolia Lady Esther Modokwe Nemolo David Yana Miracle Yana Delight Wezibu Mwaka Ochukwu Yelebe Imo State Kavazi Bia Wezibu Mwani Dato Wezibu Mwano Sina
Igbo mmadụ n'osi na n'ịga Sonny Big and the Sekio Sonny Big is a week that's ya Ayakalia Abia Mr. and Mrs. Ikanachibuzo Neka Ziboye Ebu baby Neka A man with good heart She's executive officer Soccer holiday in Night club Eba inewa wole Na Dakar Senegal Member Yabu treasurer Of Dakar Pioneers Nime Dakar Senegal Bakaneji de la yeko Manipulo sumido Sumide Odobunuga Agwata na Anambra State Ikenna Chibuzo Naka Ekene Soccer holiday in Soccer holiday in Soccer holiday in Soccer holiday in Igbo Bodo Senegal Dakar Senegal Abia Ana Mekene Chukwu Emeka Chukwu Oh AKA Chief Kwame 1 and 2 Nanalo Naruna Desert Enugu State Naruna Desert Nankano Enugu State Ezigbo nwanne m Nega Wazimu Kenewi Sonita Emeka Chukwu Ada Liberia consider Adandi Liberia Yabu former Financial Secretary Enugu Progressive Union Na Dakar Senegal Yabu President General Successful Friends Club Nime Dakar Senegal Managing Director Liberia Hotel Wadina Bani Manaka na loyalo Alusia ya yezebe bagule Wapa mukene Ezigbo ya Chukwu nso eze mba Ezigbo nwa na nara ona tesi AKA Oye Natumba Mr. N'obodo Turkey Omi Ugwu Biko Walimu n'Enugu State bae Na Anamabia Senegal Abia Anamekene Chief Stephen Udenta Ezala na Dakar Senegal The pillar of Dakar Pioneers Chairman in Organigwe Club na Dakar Senegal Mukane Loria Helen Udenta Ezigbo nwaanyị ọma oni Enugu Kavasiga Enugu State Ezigbo nwanne ezigbo ike Abia Ana mekene Mr. Pascal Uchenna Nwokoro CEO Akura Movie Production
director and producer Odogwu Inesoyoyo Yabu member Confidence Forest Club na Dakar Senegal Yabu member Financial Secretary of Dakar Pioneers na Dakar Senegal Yabu Deputy Governor Abia State Assembly Ime Dakar Senegal Obalimu Kene Lolia Chinyere Yuwokoro Adaonedan Yabu Directress Rema Fashion Home Yabu Directress Grand Empire na Dakar Senegal Abia Wobodo buni jeli nenu Wobodo buni jeli fulo Igbo banagwa Wobodo buni jeli fulo Igbo naba Maloli fedi njode ya Wobodo buni jeli nenu Wobodo buni jeli fulo Igbo banagwa Wobodo buni jeli fulo Igbo naba Maloli fedi njode ya Igbo kai kene chukwo Kai kenolisa Omela nimdibo Kai kenolisa Kai kene chukwu Igbo kumezula Wobodo kai jero Senegal Kai jebe Senegal Kai jebe Senegal Kai jebe Senegal Ikadina Senegal Ikadina Senegal Ikadina Senegal Ikadina Senegal Ubibo Oya jeli Senegal Dakar Wobuno diga butike Polisi bini kwe dododo Nebu muwanem Ndi bina Dakar Na Dakar Senegal Polisi bini kwe Ivo bunoye buno kuwedebe Chukwo Na buronjo Polisi meliye Oh Oyo buna beli Dakar Nebu ikesu ya nata Ikesu ya nata Chukwu nulebela yo Polisi nulebela yo Abia Wene mama High Chief Stanley C Ejuoku Oh Wobineli ego na isundi aba Wobineli ego Adada Kingdom Palace Chairman Adada Kingdom na Dakar Senegal Yana Queen Inejoku Adobineli ego Adobineli ego Lolo disibwike Obi nelie polisi yaba Obi kene Kene obi nelie go Kai kenobi nelie Kai kene obi nelie go Kai kenobi nelie Bezi mwani suwe Kai yaba kenobi nelie Bezi bambani sunja Kai kenobi nelie Abia Wana mekene Elda Wopudile chukwa waziye A.K.A. Captain Elda Mbahike Solidarity Forum Dakar Senegal Chairman Orodo Progressive Union na Dakar Senegal Member Yabu Biaruko of Dakar Pioneers na Dakar Senegal Obalimu Kene Lolia. This is Victoria Awazie A.K.A. Vicky
captain Imo State Kawasido Odogwo ni nani Okwudiri Chukwu waziye nkayekene Captain Elda Daluo Captain Elda Captain Elda Odogwo Captain Elda Odogwo Ozigbo wa waziye Ozigbo ike Abia Kakene wanem Mr. Wazoro Manus Wajide Mbechio AKA Alusina Mogonolo Bayo Oya Mandi Mezunga Eliya Kalakakati Yabulabo Neziagu Local government Enugu State Wabu Elda Enugu Progressive Union na Dakar, Senegal Yabu Chairman Iya de Akwebonade Royal Club Ozibu Kene Ozibo Namuria Mrs. Cecilia Ubechi Umuke Nebuwa Ozibo Wania Mr. Obin Nozo Odogwu Nole Bosa Chue Bebe Denibo Oh Umuke Nebuwa Ndotu ya Ndi Iya da Kwepona Di Royal Club Dakar, Senegal Ozibo Wanem Ne Dadi Alusine Mogonolo Bae Alusine Mogonolo Alusine Mogonolo Alusine Mogonolo Ibubo Oyolo Naita Alusine Mogonolo Ozibo Wanemo Ekene Abia Wekene Nelimo Mr. Iwunze Uche Nelson AKA Oyimuche Mbaye Uche Mbaye ni dadi Uche Mbaye na naka Yeyudo kama Nataka Senegal Elda Umumbieri Nataka Senegal A music promoter na Senegal Yabu member and founder of Dakar Pioneers in Dakar, Senegal Ozibo Wambieri Bambi Toluo Imo State Obalimu Kenewiya Lolo Mrs. Iwunze Very blessed Wagadema Wokoro Eze Wayu Dokama Umenuwa Unabugo Eyu Dokama Taikele Yudokama Keleme Yudokama Taikele Yudokama Anime Yudokama Taikele Yudokama Abia Wana Mabo Chidi Solomon Iwundu Director Solomandas Limited Nigeria Solomandas Place Nigeria Solomanda Place and Solomandas Kitchen in Dakar, Senegal Yapu Traditional Prime Minister Odonko Kingdom Dakar, Senegal Yapu President Ikeduru Progressive Union Dakar, Senegal
Mukanaya Lord Adora Christiana Chidi Wundu aka Adajife Nwayo Abia Bible kene Aja kene Timothy 1,000 Free net multi-service importer and exporter phone and the phone accessories Waffle Boy State yo alias Ezia Keko one na Dakar Wabali mukene ndị niile na-azụ ya bịa na Dakar ndị kwali n'ihe ọ na-eme osi Chukwu gozie ebe niile n'ofu n'ofu mukene kwuo uyi ya ọ ga-anụ anụ na 2020 mukene kwuo mukene gọvanọ ndị Ebonyi steeti Engineer Dave Mai mukene kwuo ezigbo nkuli ha Engineer Fidelis Weze Honorable Commissioner for Works and the Honorable Commissioner for Internal Security Kenneth Umana Mani Nebundi Eza South Local Government Area Osio na Yaman Lozo Mwane Honorable Solomon Azi Yana Chief Baby Oku Akane Mebe Mmaya Alomobita Mmaya Alomobita Ona Gaga Mukene Kuo Esibo Mwane Esibo Nketa Brother Innocent Njoku Wasili Chukwu gozie gị Chukwu gozie ebe niile okwu n'okwu Yevo ogologo ndụ na-eru isi ike Amen Oge mmanwụ niile mmanwụ Izigbo ike ezigbo nwanne Okala ya kululu Timalo Budeza Timothy 1,000 Free net multi-services Nigandi Ezigbo nwaneza Maka adelegem Abia Ebi Igbo ji fone moko Ndị Dakar Ike ji fonu meli moko Abia Gayi Kene High Chief Beremo Chendu Chinemere Wababulu mmiri na desert Ime Odonko Kingdom Yapu Vice President of Mbise Improvement Union na Dakar Senegal Wasimu Kene Godfather Chief Etabati Agujiegbe 1 Imo State Webi na US Wasi Keye Kene Kuo
president nke ndị Mbaise Edwin Imo nwoke mmanwụ niile ma ọmụma ijizikwa ike oche ndusi mụ kene bere mesi mụ kene Chinemere ọgbapụrụ mmiri mmiri adị isi ahịa ụwa mmiri keneva kana agbapụ mmiri keneva kana agbapụ mmiri nwoke mmanwụ ekene ọnụ m ekene Elda Sir Prince Ayeye Chukwu iwu anyanwụ onye ụmụdimure amụkwu orodo ime Mbaise local government area Imo State yap the first financial secretary of Orodo Progressive Union na Dakar, Senegal, and the past incumbent vice chairman of Orodo Progressive Union na Dakar, Senegal. Obali mukene lolia Vienna Chidera Iwayawu. Why you go there? Hey, go there why your mouth? Go there why your mouth? Lolly why you walk? Hey, there. Lolly why you walk? When you chimalaza kakweze nunu Anazore zazo Obali mukene mwiha Prince Junior Rosi Sochukwu Alamezie Yesu Gonia Yana wanye Mr. Collins Chigozie Iwayawu Yana Mr. Bethel Ahambefu Iwayawu Yana Mr. Bright Odenu Iwayawu Ukenenye Afomulodo Mrs. Justina Nkechi Eliwayawu Mukenekwo late Mr. Louis Alameziamu Iwayawu n'ime Imo State. Ndị bi Iwayawu so na ndị eji gbara Imo. Wana mabo Dim Yensele Si Ujatu JP Otupula Kunu Kaku Ofungwalan Yapu CEO Kings Multiple Ventures Wagene Lolea Leslie Isili Osibo Wayoma Otupula Kunu Kaku Nangwa Osibo Mwa Umo Chala Isiala Ngwa South Abia State yo Populora Ayakene Oyemone Kadi Kaikene Mr. Chigozie Odwara aka MC Waba Yana ezigbo ihe Chidi Modwara Ogbale mo kenekwo
ezigbo nne ya Chief Mmadike bụ ezi ukwu one ọfụmba nọ n'ime Imo steeti MC Nwaba oke nwanne ya bio obodo ọ bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli ifụlọ n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifụlọ n'Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo ọ bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli ifụlọ n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifụlọ n'Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo ọ bụ n'ijeli n'elu obodo bụ